Ọ bụrụ na ị bụ onye Igbo, ma ị nọ na be anyị, ma ị nọ n'ụzọ ije, ozi a bụ maka gị. O nweghị ihe dị ka DNA na omenala Igbo. Ọ bụrụ na ị duru nwata nwaanyị gị na ya wee bi na be gị, ya bụ nwata nwaanyị a na-amụrụ gị nwa, ya bụ nwata nwaanyị amụarụ gị nke izi, mụarụ gị nke ịbụa, mana ị gabeghị geme ego isi ya, nwanne m nwaanyị, nwanne m nwoke, you are there to waste up your time. Asị gịnị? Na mgbosi ọbụla okwu sebere gị, gị na nwata nwaanyị ahụ, o wee duru ụmụ niile ahụ ọ mụrụ gị wee na-abịa nna ya, onye ọzọ eme ego n'isi ya. Automatically, onye mere ego ka ama onye ka m gwara gị, si gị na na nwata ọbụla na-agba egwu suru gede na ma ka egwu suru gede bụ egwu ndị mmụọ. N'aka nke ịbụa, ọ bụrụ na da nwata nwaanyị na o nwee ka esi wee kee akụkọ n'isi ya, ewee kwue na ọ gara ụwa afụdo ebe oge, ka ị ga-ama na ihe ọkụ ji ntị oke were eme. Ihe m ji agwa gị ihe bụ na ka ndụ a gị ndụmọdụ dịka onye Igbo. Ọ bụrụ na o nwere nwata nwaanyị gị na ya bi, kaba arụ ka ije jụọ ese, mara ama be nna ya nwa, mee ihe a na-eme n'isi nwaanyị, pay her bride price, automatically onye ha abụgo nwunye gị.